Ọ bụ na ị na-akpọ ntụ, ị na-ala nwoke ibe gị, kwụsị ya. Ọ bụrụ na ị na-emegọ mmegọ witi nwoke ibe gị, nke unu na-akpọ kedimavia agịgị. Ọ bụrụ na ị na-eme ya desist, wepụ aka gị na ya. Imezina. Ọ bụrụ na ị na-amụ ya ka ịmụta ịmụzina. Ọ bụ na imeli ovu mme ọtọba gị ụtọ dibi ya. Kwụsị ya nkịta ka ịkpụ ọlụ nke imele eme. Ọ bụrụ na ị na-eme ya kwụsị ya na ulu adịrọ n'isi azụ na ọgbụgbụ bụ ibe dị ya. Amara m ka ibe a si adị unu na-arụ. Kedu ka ị ga-esi wee kwụsị ukwu ụmụ nwaanyị a na-abụ mmadụ na-afụ otu a? Mmadụ na-afụ otu a, kwụsị ukwu ụmụ nwaanyị fụ ọgbụgbụ juru n'ike nwoke zoro nwoke. Aghọtakwa m ụfọdụ ndị o. Mmadụ na-afụsị ulu lapụ ulu taba ọkpụ. Kedu ihe a siri adị unu adị na-arụ? Ifu nwoke ibe ga-amụ eke gị. Megodi imagine ịbata ị na-emetụ nwoke ibe gị aka na-arụ adụ esisi ike, ala ị ga-apị aka ala adịrọ na-emetụ aka n'afụ ọnụ. Kedu ibe a si adị ọ da-asụ unu oyi? Ibe a na-asụ unu oyi. Ịmakwa na ụwa atọ nugokwa upside down. Mgbe anyị peli mpe ibe nwoke jikara anụ ọgụ bụ nwoke ibe gị metụ gị aka n'amụ. Ịbụ onye ọgbụ itie onye ọgbụ ị ga-eti ya, ma nwaanyị metụ gị relax ya. Nwaanyị metụ gị negada nwaanyị wee megade chitụ gị aka n'amụ ijekọlụ ndị ọyị gị sị nna nwa ahụ metụ m aka n'amụ ma abụ nwoke ibe gị. O nwere onye ga-agụ ya ebi ọkpọ ebi ọkpọ wee su ya n'anya nye ga emechaziri tata n'ụwa bụla ihe. Hey, ụwa atọ nọ upside down. O nwere ya na-ajụ m sị m wọtọf onye dị n'ala nwanne na-abụ ụmụ nwaanyị na-abụ 2 siblings na nwanne gaba bụ o nwere ebe ọ bụ na ịdị n'ala nwanne na nwanne ma ebu nwoke o nwere ebe ọ bụ iwu eji gị mana ebulu nwaanyị ọwa bụrụ na ilugo di nwanne di gị edina na gị ewe reason ụmụ gị ka ị na-akpọchi ihu di gị ka ị na-achọ ka igbu ya nwanne di gị abụ adịkwuro safe nwanne di gị edina na gị ọ ga-ebe m n'ọfụ. Hello nna gị daalụ gaa gị ime ọ dị mma. Biko ihe m chọrọ ịjụ bụ nwaanyị nọ na nsọ wee na-edina nwoke ọnwalụ ọgwụ ajụghị ka nwoke ahụ ka ị na-agba ụchụ nwoke ahụ nke na ya na-edina ị na-agbụ ya ụchụ ma ọ bụ na ị nọdụ na nsọ wee na-edina nwoke. Then nke ọ bụ nwaanyị nwere ajụghị onwe negative or bad effect ebe o nwere bad effect o were ebe na ọ nwoke ka ọ na-aha n'isi ya bụ mgbọ na-awụ ya n'isi. Njikwa ọzọ then nwaanyị wepụrụ nwa kedu ihe onye a ga-eme? Nwaanyị wepụrụ nwa nwere ụzọ ibe na-abụ ọ ga-eme. Nke izizi bụ ịkpụ alụ, nke abụọ bụ ịtụ ewu n'aja ana ihe ejeme cleansing and appeasement. Okay. Thank you. All right, sir. Darling. Hello. Yeah, hello, sir. Yeah, Nne, darling, gaa gị ime. Sir. Good afternoon, sir. Good afternoon. Sir, I follow your teaching. Mana amụtata m a lot. Ịbụ nke ị na-akụzi ka m kpọtara ụmụ m close si fa na-ege. They should listen along with me. Yes. Thank you. So people talk and drop. Ke age a na-eji meziwere ụmụaka ụzọ like
interest ha nwee things a ga-emere ha ka as ha na-etokwa ụzọ ha na-adị free ebe ịchọpụta ebe ha si ihe ndị a na-achọkasị nne na-emere ụmụ ka eji ụmụ na-anọ ebido mewe. Daalụ nne, ajụjụ gị bụ a very wise ajụjụ and na ịbụ ezigbo nne from ibe nnụlụ na nwe ikwulu. Ibe mma gwa gị bụ jide ka iji ụmụaka abụ ga-abalị gị ulu mkpụrụ anyị na-akụnye n'imebe ọ ga-ametalị gị ezigbo mkpụrụ. Ibe mgbe eji ọ na-abụ nwata lue ewebido jewali ese dozibeli echi ya na ndị otu ebu 12 days. 12 days. 12 days. Yes, 3 market days na izu na atọ. Nwata ọbụla amụrụ ọfụ o mee 12 days eji wee mụ ya ebido dobe obele ibe. Okay, sir. Yes. Okay, sir. So, ota ụmụ now. Last one m nọ 3 years. Ada nwaanyị nọ 12. O kwesịghị ibido kamgbe. O kwesịghị ibido kamgbe. Okay, sir. Yes. Okay, mbịa ihe nsọ m na-eso ka ihe m ga-akpọta ha along. Iwe ike sọ gị esoro wee ike kpọtaba nke ọbụla. Yes. Hello. Nna m daalụ gaa gị ime. Daalụ ya bịagwa olili sọbalị. Ọnwụ na mgbalata mma abịa. Ọ dị mma. Iwe kụzi na iwe ahụ nnukwute iwe na-eti iche ndị mmadụ iwe maka na ụwa nọwa n'ime iwe gasara aghasara nne. Eziokwu. Lakewa nke nwoke na-edina nwoke. Yes. Ya iwe karịrị ụmụ nwaanyị akazụkwu njọ ndị na-ehiche na n'ọbamiwe. Ịmana oyi chen ka anyị ji amaba kịta mana ndị eze nwaanyị eyibegokwe chen na ya maazị ndị bụ ndị. Ọ karịzi. Iwe ahụ ebe kwesịrị imetụkwa aka ụmụ nwaanyị arụ anụ nwa emetụkwa uwe ma wụzikwa nwoke a na-enye anya nwoke anya n'isi ndị nwaanyị na-akụ nwaanyị. Maka na ọ nwezi ebe ọ bụ olia ndị tomboy ndị a na-akpọ tomboy. Nsọpụrụ adịrị ọsịpụ n'ebe ha nọ. Onye tomboy na-ewezi onwe ya nwoke na so arize iwe ikuzi iwe nne na-agwa nwa iwe nna na-agwa nwa. Daalụ nna m. Anyị mụtakwuru ya n'aka gị na amụtakwa ọtụtụ iwe dị iche iche. Daalụ. Gọzie o. Daalụ rinne. Arize. Ngwanụ. Hello. Ọzọ mmiri nwere ọkala. Odogwu nwanne m daalụ ka gị ime. Ọ dị nnọọ mma. Sọbalị baba. Sọbalị dudu baba. Ezigbo nwanne m biko enwere m ajụjụ. Ngwanụ. Ama m isi na mistake ka mma akpọ nke akọ na ọgụ nnọọ. Ụmụ nwaanyị na like wa m. So o nwere nwa ada mụ na ya na-adị na mma. Ọpụọ jee kọrọ step sister ya. Ya nwanne ya na-abụsi na mma. Ka mụ na ya nsị eme. Abụ na ibu ogbo iwe. Ọ bụrụ ya. Ọ bụchara ya mara osokwa. So ọ jekọrọ nke ahụ. Ọ bụrụ ha kpara akpa ya bịa gwa m na nwanne nwaanyị achọ ka m na-ebi na ha na-atụgede na ọ chọghị na-achọgharị ụmụ nwoke na-ezuzi ezuzi. Nsị akpa na-achọghị m ya sị m biko na m mere ya asep na mgbe ya nkịtị na ha dị ga-enwe ike nzuru ihe a na-asọ ozi ndị Yoruba maka ọ na Lagos ka ya. Oge Yoruba dị ebe a. Mba. Onye Igbo. Onye Igbo nara bụ ndị Igbo. Iwu ejiro gị o nwere nsọ adịrị ya ihe anụkwu ka m kwulie mgbe a. Ọ bụ na nwanne na-abọ bịakwute gị sị gị bọlịwa o nwere ibe dị ya nsọ adịrị ya. No problem. Nsọ adịrị ya nwere. Ọdọkwa bụ ejima na-abụsi ọnwụ na nwoke ya ahụ ha onwe. Ejima na o nwere ibe o melụ ịma na nsọ nke ahụ ejiri nwoke mgbe gboo enwere m ike kịta nwunye m were ike otu si emeta ya mana otu si bụrụ ezigbo mmadụ nne n'anya n'ilo ka nnụta nwaanyị ọzọ jere dute m nwanne ya nwaanyị last born badute nnọwakwuo nwanne ya nwaanyị ya kwụghị ọta gị ya. So nwere ibe ome nwere nsọ adịrị ya. So na onye Igbo nwere ike ịlụ ejima ndị Igbo na-abụ. Yes, ọ dị possible. No problem. Ọ dị possible. Thank you. Daalụ. Ọ nọ n'ofe obu agbagbu ife. Ụmụ nwaanyị niile nọmba onye ahụ ị ga-etinye nọmba gị nna